Asalachi garano na akwụkwọ akụkọ nke taata bụ Thursday ahịa nkwọ abalị ise nke ọnwa atọ afọ puku abụọ na iri abụọ na isii 2027. Anyị ga-emezurịrị iwu na ntụziaka niile ka INEC dọrọ otu ndọrọndọrọ ọchịchị aka na ntị bụ akụkọ zọbara na akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị ụlọ ọrụ ndị agha agwala ndị agha sọpụrụ ugwu ruru onye ma wepụ aka n'igwu okwe chacha gambling. Nigeria haziri ọnọdụ ndị uwe ojii ya ka ha na-ata ahụhụ nwụọ n'ụbịam ka Frank Tietie kwuru bụ akụkọ zọbara na akwụkwọ akụkọ Daily Post na akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị ndị obu egbe bandit atọhapụla mmadụ 14 tọrọ n'otu obodo na Sokoto ka a kwụchara ha nde naira 10 million. Otu ọrụ NDLEA anwụchile otu onye a na-achọ achọ kemgbe afọ 15 na-ebu ọgwụ ike bụ Ụzọma Valentine Ilom anya. Akụkọ kọrọ na kemgbe afọ 2018 a kpọpụchara ya bụ nwoke n'ụlọ ikpe na ya n'aka ebe orie mbọmbọ gharazi ibi ụlọ ikpe ruo taa bụ akụkọ zọbara na akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị onye isi ndị uwe ojii Disu ehiwela ụkpụrụ framework maka steeti inwe ndị uwe ojii nke aka ha. Prime Minister mba Spain akụsuola Trump maka iyi egwu ikewa mmekọrịta Amerịka na Spain n'ihi na ha jụrụ na Amerịka agaghị esite na Spain buso Iran ọgụ. Bụ agha akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị ọgbaghara ji otu ndọrọndọrọ ọchịchị pati enwere na Naịjirịa aka na-emegharị anya ka INEC kwuru dịka otu pati NNPP si ha lee anya kpọmkwem ịhazi ntụliaka elu ụrụ na-agaghị anọ n'ime ya. Amamihe m jiri gba nkịtị o ka El-Rufai dọrọ ụlọ ọrụ ICPC aka na ntị bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ Punch. Gbahuri gbawa nkịtị El-Rufai ara ihe iche ikwu gị kwue. Whatever you want to say it. You know, adịmma dịka nke ahụ na-ewu INEC ekwuole na ha ga-emezuru bata o nwere ihe INEC chairman ahụ kwuru. Ọ sị that they cannot give Nigeria 100%, that no election is perfect. You know, the INEC chairman Amu Peter say that they cannot give Nigeria 100% of election, whatever. You know, that no election is perfect, that they can, you know, give Nigeria 70%. In Nigeria 70%, only party get 30%. This is in Nigerians 70% of election or the make sure they no 30% for onye ga-eji APC. I'm a huno na Amu Peter. You know, I'm a huno na the truth too that the problem we have in Nigeria is that we the citizens are keeping quiet. We are sleeping too much in this country. We are sleeping too much in this country. Somebody got put us again, after the election, APC is afraid. Come 2027, APC will lose. Trump is looking at Nigeria electorally. Donald Trump is looking at Nigeria electorally. Trump Nigeria. One of the reasons he proved Venezuelan president, all because of election. Well, because of election. So Trump is looking at Nigeria, and the Trump knows that Trump is looking at him. And any politician 2027, I got package in there, have fair Trump naka. Any politician in Nigeria I got package life here, has the article about his life. But where Trump naka? You people cannot be messing up the collective wealth of this nation because you don't have power, because you don't have position, and you be dribbling people like and you win hammer. That era has gone. That era of rigging election has gone. And you will try this period. Ishigile agala. And I get this time around. No, you know.
We will not agree. Unu ga-ahụkwa ya. Unu ga-ahụkwa ya. Unu ga-akwa na ọwụ sọsọ unu nwere monopoly of violence. Unu ga-akwa na ọwụ sọsọ unu nwere monopoly of rigging. Unu ga-akwa na ọwụ sọsọ unu nwere monopoly of manipulation. Unu ga-ahụkwa ya. Mana ọ ka na-aga n'ubi ka ji na-akajede ihe nwune m. Ọwụ sọsọ unu nwere ya. Sọsọ unu nọ na-enwe ya. Brain unu ọrị ole. Mahadum steeti ji gawa achọla ụmụ akwụkwọ dị 20 ma kwụsị 15 n'ihi nrụrụ aka ule. Bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Nigerian Tribune na n'otu akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị aka na-achị steeti Zamfara na ugbu a na-ele ma ọ ga-apụ na PDP ka ọ ga-anọkwa na PDP dịka iwu INEC nyere na-abịa na isi njedebe. Alex Otti ekwele nkwa ime ka ogbe niile nwere na steeti Abịa dị mma maka azụmahịa. Bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ The Nation na n'otu akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị 2027 agwala ụmụafọ Naijiria bụ ndị chọrọ ịkwado ezi ọchịchị ka ha debajuo aha ha kpọmkwem n'otu pati African Democratic Congress ọ kachasị site n'ogbe online registration na-aga n'ihu ugbu a. Bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ Desude n'otu akwụkwọ akụkọ Desude ka anyị hụrụ akụkọ sịrị ụlọikpe agwala onye isi oche ụlọọrụ INEC ka ọ wụchaa n'ihu ya maka ịnụpụ isi n'iwu ụlọikpe nyere. Bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ ahụ. Ọ dị mma, ọ bụrụ na ile anyị ga-ahụ kpọmkwem na dịka anyị siri gụpụta ya n'akwụkwọ akụkọ, onweghị ihe ọzọ ndị Naijiria chọrọ ugbu a na-abụghị ezigbo ntụliaka elu na-enweghị nrụrụ aka nọ n'ime ya. Onweghị ihe ndị Naijiria chọrọ ugbu a na-abụghị this election ka ọ bụrụ free and fair. Onye winie ya ewinie clear, ga-eda akwanụ ga-emara na ị dara clear, no nrụrụ aka. But APC as a party will always try to rig election. APC has never won any election without rigging. No governor in APC won an election free and fair. No House of Assembly, no House of Rep, no senator in APC won election free and fair. Intimidation, fraud, electoral practice, that is their hegemona APC. Hegemona APC. And they will try to do it again in 2027 and they will fail. They will fail. Nigerians got from the polling unit to the collation centers. Nigerians got but well. So as they are planning to rig, Nigerians are planning to in the America, Israel energy defending the attack of Iranian airstrike and Israel. So as they are planning to rig election, Nigerians are also planning to unrig them. If APC is planning to rig election, Nigerians will unrig them. We will unrig them. How many one can game unrig? You know, I mean, whatever energy. Adema, actually, ụmụakwụkwọ 20 kpọmkwem na mahadum ji gawa ma lee mmadụ 15 kwụsị ha ule n'ihi kwụsị ha ụlọ akwụkwọ ịbịa ụlọ akwụkwọ n'ihi nrụrụ aka na ule. Ụmụ skuul a na-agụkwa n'akwụkwọ ugbu a. Si na nwatakịrị gụọ akwụkwọ ya bawara gị mba were gị iwe why iji asị ya gụọ akwụkwọ. No, they prefer sorting. They prefer sorting. AI egbuole na ụmụ akwụkwọ now. Ha jizi phone ajọ ha ju ha ga through AI. Chefuo na lecturer tile gị ha ahụ na onwu na anya na onwe ụma AI that na ọ ga-emekwa ọbịa ha na ebu ụzọ gagodi AI mara ma ihe AI nyere ya ọwụ ihe ị ga-ebe mgbe ha ga-dawa asha mara na ibe gịnị irigri exam ọwụ irigri exam amara na abara na ibere rụrụ aka ọkwa ofu ya ibe na ibere rụrụ aka na exam ịmara ebe bleje ọ dị ebe ka na-apịkọta kpamkpam ihe ome anyị na akwụkwọ ka ọ bịara gị kpọmkwem na Chinonso Ụba nọ nso nkwa n'oge na-adịghị anya The Warrior, amamina hotawala The Warrior, the page and about The Warrior or page on Sonkwa. Very soon we will activate it. Juliana Ekusaku, Inona. Yes, so join The Warrior page or page on Sonkwa. Kachim nefegane gojibala mnuko bachita gajibala inile siriri were.